na na-alụkwa nke na-emenụ inweta this video gbaa mbọ fụ na ị na-emetụ aka na share button na-atụsalụ this video wee kwuo dị oke mkpa Igwe Ojazzy Igbo niile nke ụnụ nwa na-egbu ọja na-etretin ekpuru Igwe Credo ka o jee kpochie gịnị na-ese maka obere nwa ọsaịn ofu a na-akpọ Chidera nwa Arọbụnagụ nya ka Ojazzy Igbo fụba afụsịa wee sị na Igwe Credo na ego niile o ji na ọ nwebeghị nke ọkwụ so dị afọ n'ọya akpụrụ ya je kpochi n'ọbịa nyechi ihe ego niile ọ gbata n'aka mgbe fa na-abọ ka na-alụkọ bikọs afọ gburu n'ebe a wee sị na Igwe Credo ilute ego Ojazzy were ego Ojazzy ihe ilute ego Ojazzy were ego Ojazzy ihe ị na-edene dị vidio agwọ ọnụ n'akịrịka kịta ịbụ nsef Igwe Credo nọ n'ọsọ gịnị na-ese Ojazzy Igbo fụzi ka esi edozi nwa nke unu ya remember that small boy Ojazzy Igbo ị na-anya Igwe Credo ebidogolo the boy school o nyere ya o ji aka ya nye scholarship from his help and the help of their fans the boy agabago school egoli ya akpọ ụkwụ load wa akaụntụ the boy Ojazzy Igbo wee sị na Igwe Credo ga-enye ya ego niile na-ego niile o mekiri n'isi ka o ji wee na-azụ the boy ọ bụrụ na agbara the video na-ekwu maka ya na-emenụ this video na ka ụlọ fụ obere nwa a na-ekwu maka ya ka ụlọ fụ ka everything si wee bido nchigatazi aka nkụwatọpụkwakwu oyibo my Facebook page na Instagram na-eme ụmụ ibe na-eme content na-eti na social media kama ya mara emeghe mbịa emeghe elu mvi anya Chidera Arọbụnagụ ị na-eme video and ị na-eme video ya na yi akwa ọfụma eche m na egoro ya akwa bifo ị nara ala ike ihe mgbe m bịaziri ime ka aka ọfụma ị na-edresi ọfụma na-akwara ya ụdị akwa na-egoro ụdị show na wọchị dị oke o nwezi ebe ọzọ iche ije ọrụ ụdịla ebe a kịta akpọ ha akpọ gị na ba akara ya price ka i wee nwee ike n'afọ ego iji akwụ ụgwọ akwụkwọ na-ego akwa ịghọta ụmụ nwanne ya ọwụna dị interested n'ibe ị na-eme ịghọta o megheli Facebook page, Facebook, Instagram ma TikTok ị na-eme vidio na-epost there mbọsị ịchọkwa ije ọrụ idowe fon na jebe ọrụ ịghọtago ka ibido n'oge ndị ya na-ejekwa skuul ọkwa ịma ya na-eje skuul nọọ inwe efe etu emechigoro akwụkwọ ị na-eme ịnata skuul ịgụcha akwụkwọ ya mgbe iji egwu obi iwere ewe na-eme vidio onwe ụmụazị nọcha online na-eme vidio na-enweta ego ịnụ ya ụmụ mmụọ ka onwe obere chenji vidio chọrọ inye 5,000 amara m onwe gbogbo onye bụ onye ego ebe ego ole nke atụ ego ole dị ire uri eti achọ m ka ego ihe eji gbogote ka o ruo 10,000 tinye na akpa mmadụ a na-alụkwa na ya ịnụ eme iwelu kaadị m akpọ m chọrọ m ịbịa bụ nka mụ na ndị bụ nzi ka m kọwalụba the importance of iwe ị na-eme ọ ibe ahụ ị na-eme kịta ka m na-eme wee goo moto ịghọta wee nụọ nwaanyị na-rụọ ụlọ bili n'ụlọ na-eme ọfụma so ị na-emechie ike ịghọtago igokwa moto nke nụọ nwaanyị zụọ jee eje m university bụ akwụkwọ ịnụgo
so ilu ewelu kaadị enye ya akpọ ka mụ na